ọtụtụ ndị gbasara nrọrịta ụka emere n'izu ụka gara aga nke onye na-achị anyị bụ Onyeisiala anyị bụ Buhari abịakwaghị na ya na Atiku onye bịara mana osonyeghị na ya. Abụ m Nwaada maka ọzọ ọkwa na isi mbido TV ka anyị si ewetara ya ka anyị gaa n'iru ka anyị mara ihe ọtụtụ nwere ike ikwu gbasara ya. Ife nwere ike ikwu about it bụ ịma Nigeria obodo anyị bụ a country, so many things na just go like that without nobody to challenge the situation. Onye bụ onye na-achị anyị ọ bụrụ o ji eziokwu were achị Nigeria ọ kwesịrị nọ na that presidential debate. Onye nke bụ onye na-contest within la challenge ya bụ Atiku bịara abịa ọ mere the reason o jiri wee laba abụla isi akpọrọ afa ebe okpu abịa ha dị ihe mụ aghọtara ihe mụ ama ihe mere na Buhari ji dọji ahụ because ama m na Buhari bịa that place ọ ga-afọ mbụrụ because ọ ga-aghọta o nwere some things a ga-ajị ya ma na agaghị ghọta, so that is why o jiri dọji ya. Ebumnuche m bụ maka ịma eziokwu Buhari abịara Buhari mmadụ ya nwa bịa sef na ọ chọrọ ikwu di 4 years anyị nyere ya ka ya ruru, so ndị ajụ ajụjụ Mr. President ka ị megwere na this 4 years anyị nyere gị na ka ị mere onwe ya okwute, so say disgrace to him. Kebe eziokwu bụ na the only person nwere ike stand with the crowd maka debate bụ onye ji ahụ. Onye isi anyị na-achị Nigeria ejiri ahụ, spiritual ojiri arụ, material ojiri alụ, health wise ojiri arụ. So to me yanwa ịbịa na crowd standing for the challenge of debate stands to be a problem to his health. O tele olewere anya iche Nigeria mana abịazi enyezie ya ikikere ka ọ chịa Nigeria. Ikikere ha nyekwara na ya onweghị ihe anyị hụrụ ọ na-eme a ga-asị n'ọhịa ọ na-eme metụta ndị ọ na-achị o metụta obodo anyị bụ Nigeria. Ihe ọ na-eme n'ala azụ nke ọzọ ya bụ na ihe gbasara ihe presidential debate tinyere mbọsị ahụ na ihe mere ọbịaghị ihe wụ na nke isi mbụ ya bụ na ọ maghị ihe ọ ga-ekwu because ọha na ebe a na-ele ya anya ma ajụjụ ka ajụ ya ma ha ga-asị ya kwuo ọ maghị ihe ọ ga-ekwu. Ọha na eze ndị ọma